Ndewo, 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 ndewo. Ndewo. Ndewo, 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 ndewo. This is the Master Prophet. Ndewo, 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 ndewo. This is the Master Prophet, young Joshua Yawins, the working one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofana. Ụbọchị taa 27th of April 2025. O nwere obere okwu m chọrọ ikwu ịma o mee n'ọdụ anọ m n'akụkụ na-ele ihe na-emeni and na-elekwa n'ihe bịara bụ ile m and finally m say I have to say something. It is clear that IPOB is in Macht das 7 Minuten pro Tag bis zum 1. Juni. IPOB is in a disarray. Am Montag, den 28. April. I'm sorry. In einer Woche wird That IPOB It is clear that is in a disarray. IPOB is in IPOB agbakashiana. Ile anyị ga-asị Master Prophet ele ihe iji kwuo na IPOB agbakashiana. IPOB na Biafran land dị iche na IPOB na social media. IPOB na social media comprises most of the people ndị bi ala bekee, and all those organizations are in a disarray. Ile anya na akpakara Tingom Recharge Card Media Warrior ndị DOS ha niile agbachashiana. 4 years ago ihu ha na-aba ugbu a the whole organization IPOB agbachashiana. Although they divide into 5-6 places, everything are in a disarray. Autopilot egidene Simon Ekpa autopilot dekwa in a disarray. But my advice in inye simple advice in inye Mazi Nnamdi Kanu, and maybe this advice Simon Ekpa can also learn from that advice. Mgbe Mazi Nnamdi Kanu ga-apụta, mgbe ọ gara mkpọrọ the first time, ya apụta, o mere mistake, ọ jụ ha ajụjụ, a na-eri ya na awụshi, a na-eshi ya na-eri, a na-ebikwe. Ya pụta made the same mistake again. In fact, here go the end of his struggle. My advice to Mazi Nnamdi Kanu will release ye. Mobile release ye. Ye she from a be release ye. Were a flight ticket get to unknown destination where nobody will be able to reach him. My advice, I must say, J. Kenya, Abraham, ụmụnwaanyị mara mma, ụmụnwaanyị ukwu ha akara aka, were like 3 or 4 or 5, no. Ha na-abịa gị mmiri ọkụ n'okwu, na-elezi gị anya, na-eshiri gị nri, na-take good care of you. Aga m asị ya, zụrụ 1 laptop, tikwe no internet, nọ nga ahụ. Watch your videos of Inhemenene IPOB from day one of the rendition. Day one, I'm announce in a good name. Agamasea, watch all those videos. Daga, the door potra. That means, you ain't making any contact with anybody. Oma, just go away because I don't got it. Maybe onye corona eke, onye bra shade na crocodiles, back, onye bra cocky, onye bra cocky. Ya cho succeed.
Now, the advice of the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, Nnamdi Kanu chọọ is succeed. Na ya wụrụ na ya pụta. Were tiketi gaa outside ebe na-enwe onye magini. Were ụmụ nwaanyị abụọ ma atọ ma anọ dị mma soro ndị onwe gị. Ha na-elekọta gị anya. Iwu nwa onye eze n'ala Igbo kwesịrị ịlụ nwaanyị ụmụ nwaanyị atọ ma anọ ma ọ bụ ise ke ha wụ ha arụ ọdịnala na omenala ndị Igbo. Na ekpukpere arụ ndị butere n'anyị ọ dị arụ enwere n'ala Igbo ala na-eji agba ara. So my advice to Nnamdi Kanu, jee ebe na-enwe onye ga-ama na ịnọ nga ahụ. Stay were no internet, no WhatsApp, no communication of any kind with anybody. To anybody that has to do with IPOB, just stay away. Not only with you and your computer. Now watch ihe niile mere na autopilot. Watch ihe niile mere na DOS. Watch ihe niile onye ọbụla ịma ihe niile ha mere na social media. Watch ya. Ji aka gị determine ya onye mere ihe ọma na onye na-eme ihe ọma on your own. Ethical advice of anybody, because people will brainwash you. But ya wụrụ na ya eji aka ya eme ihe mgbara ya, mgbe ọ ga-abata n'ọdị bịa were ha his position, ọ ga-emeke a good decision. But ya ediri emotionally, omenọda hụbe m onye, achọrọ m ije ebe, achọrọ m ije hụ onye, ha ga-brainwash ya. Ha ga-egbu ya mma mmiri. Ha ga-eri ya ụgbakọrọtele. But pụọ outside ebe na-enweghị communication. Ị ga-ama ihe ọbụla onye ọbụla kwuge na IPOB. In fact, make sure na ị gege hụ live program emege ihe gbasara na IPOB. He ga-awatch past things from day 1, day 2, day 3, day 4, day 5 months and 1 year, 2 years. Onye niile ifiliri na you want to talk to that person. Jee chọọ ihe ekwuru gbasara ya, ihe o mere gbasara ya. Ji aka gị chekie all the whole site. Chekie nwee an independent opinion of ihe niile without somebody ịgwa menye gị crocodile tears kọọra gị ke onye ejikweme. No. Ji aka gị maka ihe niile nọ na social media. Because ugbu a IPOB na-agbaghara. IPOB agbakashiana. And the same advice m na-enye Nnamdi Kanu kwa advice m na-enye Simon Ekpama ya pụta. Ya ejekwe one place nọ watch ndị autopilot ibe ya hụ ihe ha mere. Watch ụmụ nwaanyị abụọ na ndị ara edomere n'autopilot. Adadiora mma na Ngozi hụ ihe ha mere otu ha ji gbakashi autopilot. These two people pụta mee ihe mpuru, they will succeed. But ma ha emeghị just buru bata kpọọ onye na phone, nna gwa m hafa, buru bata kpọọ onye na phone, nna gwa m hafa, nne gwa m hafa. They will make mistake. And achọghị m ka ha mee mistake. Maka saa asị na onye nọ n'agụgụ na-ahụ ụkwụ mgba. Ahụla m ụkwụ mgba. Na these people nọ na DOS are useless. Ma ndị otu ha, ma ndị na-epushu ha na-anakọta ego na-enye ha na-eri na-epromote ha. The worst organization IPOB wụ DOS led by Chike Doziem. Now those idiots na-epushu ya. And wụ naanị ihe m nwere ikwu. But IPOB are in a disarray. Organization wụ ihe a na-achọ. Ya wụ na enwere a chairman. Somebody na-achọ ka ewepụ the chairman ka ya nọchie.
ọwụ na enwere a coordinator, somebody na-achọ ka ewepụ the coordinator ka ya noshi. Ewu na o nwere onye isi otu Simon Ekpa nọ wụ onye isi ndị autopilot. Ekpe ha ekpe ka aka kpara Simon Ekpa. Ụmụ nwaanyị achọmara iwu prime minister. Ugbu esetụlụ na ha with the deputy prime minister. Ugbu ewere na ha autopilot wụọ ya n'ala. In case of Nnamdi Kanu, atụkpube ya atụkpu Chikedoziem na ụmụ nwaanyị highway na Ojuofo ewere na IPOB ego IPOB were ego rie gbakee. Ugbu IPOB wụzi ihe na-eji egwuregwu. Bete ekelere m Chineke na ndị IPOB ndị Biafra nọ n'ala Igbo ka kwụrụ na gidigbam gba nkịtị na-eche bụ Supreme Commander Nnamdi Ezebegoro ga-apụta. And I know that Infant and Suckling kwụrụ na ya n'azụ gidigbam. This idiot too, ndị ekpọrọ onwe ha ndị DOS, ndị media warrior. Ọkụ na otu ka media warrior IPOB ji end their up. Ha niile ihe na-egbuchana ha niile from A to Z. Ele ndị na-aparedi day in and day out na si na ha ndị IPOB media warrior. Achụpụchana ha niile na IPOB. Ugbu anọzi ha independent na-emezi content creating. Ndị Igbo nọ ndị iberibe. Onye na nwanne ya ekweji ịchụ nta ya hapụ anụ a ga-achụ na-achọ agbịrịgba ọkpa nwanne ya. Ala Igbo efuo na ala Igbo na-agbaghara aghara na ndị Igbo, even as I speak, ndị Igbo na-eje tụrụ nwanne ha ree nana ego. Ndị Igbo na-egbuzi nwanne ha as I speak. Enwere some people say na ha wụ freedom fighters je tụrụ onye Igbo, some akwụ ha ụgwọ si ha release onye ahụ, still ha egbutokwa onye ahụ. This thing are happening. Anyị amazi ma on the governor, on the insecurity created by political infighting na kọsụ ọgbaghara enwere n'ala Igbo. Ka anyị ama ma ndị oshi na-claim as freedom fighters. Anyị ama ma all these idiots si na ha ndị otu Chikedoziem. Anyị ama ma ndị autopilot. Ala Igbo na-agba aghara. Ala Igbo efuone. Ọkụ na-agba n'ala Igbo as I speak. And ịbịala anya, soro udo is adding salt to injury. Na nwokoshi ụmụnne anyị wụ ndị dibịa maka ọ chọrọ ka ala Igbo wụrụ ala Christian. That useless idiot a na-akpọ Soludo, Chineke ga-akpọ ya ọkụ. Ala Igbo ga-achịli that useless bastard, ga-achịli ya ụkwụ abụọ elu. Ọdịnala na omenala Igbo nọ anụ before that idiot amụọ ya. And ọdịnala na omenala Igbo ọ ga-adị ka echi, maka echi ya na-agwụ agwụ. Ekelene m nnọọ. But ihe nwere na ndị IPOB, ndị DOS mere abandon Nnamdi Ezebegoro. Ihe nwere na ihe niile ndị autopilot na-asị na ha lovụrụ Simon Ekpa. Aka akpara Simon Ekpa. Those useless idiots esoro ụmụ nwaanyị abụọ. Ụmụ nwoke na-enweghị ihere soro ụmụ nwaanyị abụọ. Ugbu autopilot awụọ n'ala. Otu IPOB ji wụọ n'ala. Otu autopilot ji wụọ n'ala. Because of people ndị na-akụziri ihe arụ ndị ọcha butere n'ala anyị. Arụ. And maybe very soon a ga-emere na appoint a pope ga-awụ onye ojii iji jide ndị ojii na this arụ ndị ọcha butere n'ala anyị. But ọdịnala na omenala ndị Igbo ọ ga-adị ka echi, maka echi ya na-agwụ agwụ. Ihe my advice to Nnamdi Ezebegoro, Nnamdi Kanu. So Simon Ekpa, copy this advice. Onye n'ime nnọpụtara ni, stay away from social media. Stay away from ndị niile nnọma. Gaa nọ outside. Watch ya ihe ndị nnọ hapụrụ, ihe ha mere. Before na amara onye nnọ na ya ga-erikọ nri.
before onye m na-amara onye nnọ ga-anara iri rie, before m na-amara onye nnọ ga-eje n'ụlọ ya, before nnọ ga-ama onye nnọ ga-ahapụ ka nnọ na ya communicate ya. Ugbu a ndị mmadụ ji mma nọ n'azụ na-achọ onye ha ga-ama mma n'azụ because I like ha position. Ọkwa na-atọ ndị Igbo rịrịrịrịrịrịrị, ọ na-atọ ha rịrịrịrị, and onye ọbụla chọrọ ịma ibe, chọrọ ịchansị ibe ya. Ekele m nnụ, ndewo. Onye si na ọ maka ihie ka m ekwuge ya wụrụ gị ga-eme gịnị? Ị ga-eme gịnị? Ihe wa advice m nye gị Nnamdi Ezebiro maka ka ọ dịrị ya mma, ka ọ ferụrụ arụ zuoro ya iri, maka ya pụtasị ngwa napụtara m taa ka m jee ebe